ga-anọnyere anyị n'oge ofe ndụ nke anyị na-arịọ gị gọzie ụmụ gị ndị nọ n'ebe ahụ na ndị nke ka nọ n'ụzọ na-abịa na ndị na-enweghị ike ịbịa taa n'ihi na nwere otu o si dịrị ha. Kwe nna anyị na-arịọ gị ka amara gị bara anyị ụba ka anyị were ya jere gị ozi, ka ndụ anyị wee kọọ akụkọ otuto banyere onye ịbụ na ihe ị na-eme. Kwe ka ofufe anyị bụrụ n'ime mmụọ na n'eziokwu, wee bụrụkwa nke a na-anara nke ọma n'ihu gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị ga-eji abụ 8 malite abụ nọmba 8. anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nru anyị biko site n'ile anya n'akwụkwọ liturgy chọọchị nke Nigeria biko welite the white liturgy book. As usual, the English is on the right hand side and the Igbo section is on the left hand side. We are beginning from page number 4 na mbido page ahụ. M ga-agọzi Jehova na mgbe niile mmadụ niile soonu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Biko n'anya na mpịaji nke ise
Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. onye mara ọchịchọ niile, onye anaghị eso ihe nzuzo ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'inyome nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee kwuru ya nsọ gị ka o si kwesị site na Kraịst onye nwe anyị. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke kachasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihe ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ilebu mmehie nke ụwa, mere anyị ebere, ịnabata anyị nke nna na ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, nyere mmụọ nsọ, n'otuto nke Chineke bụ nna. Biko lee anya na mpịaji nke asatọ maọbụ peji 8, nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na mpịaje nke 10 ma page 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitara anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gba ikpere na ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu na omume, site na nleba anya anyị na adịghị ike nke mmarụ anyị, site n'aka anyị kpachara anya mee, anyị ejezi ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst, anyị kpọpụrụ aha nke Kraịst, ma anyị esighị ihe ọjọọ wezụga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewere obi anyị na-echegharị na mmehie niile anyị, n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa ka anyị efe gị ofufe n'ime ndụ ọhụụ, otuto wee dịrị aha gị. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike gbakwa unu ume n'ezi ihe niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, ka ekpere unu Chineke. Sọnde nke 16 ka Trinity gara. Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ na mpempe akwụkwọ ebirebi. Onye nwe anyị na-arịọ gị ka ebere gị nke na-adị mgbe niile sachaa nzukọ gị, lụkwara ya ọgụ, gị werekwa inye aka gị na obiọma gị chebe ya mgbe ebighị ebi, n'ihi na ọ pụghị ịnọgide n'udo ma inye aka gị adịghị ya,
site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Biko ka anyị ihe nwere aka. Ihe ọgụgụ anyị n'ụtụtụ a ga-esi n'akwụkwọ nsọ nke ọpụpụ isi 16 malite n'amaokwu nke abua. Exodus chapter 16, beginning to read from verse 2. Nzukọ niile nke ụmụ Israel wee tamu ntamu megide Moses, megidekwa Aaron n'ọzara ahụ. Ụmụ Israel wee sị ha, ọ ga-adị aṅaa nnọọ mma ma a sị na anyị nwụrụrị n'aka Jehova n'ala Ijipt mgbe anyị nọdụrụ n'akụkụ ite anụ, mgbe anyị rijuru nri afọ, n'ihi na unu emewo ka anyị pụta n'ọzara nke a iwere agụụ mee ka mkpokọta niile nke a nwụọ. Jehova wee sị Moses, lee, ngaji ime ka nri si n'eluigwe zoro unu dịka mmiri. Ndị m ga-apụ chịkọta ihe niile otu n'ụbọchị ya, ka m wee nwaa ha ma ha gaje ime na ije iwu m na ọ bụ na ha agaghị eje. Ọ ga-erukwa n'ụbọchị nke 6 na ha ga-edozi ihe nke ha na-achịbatara. Ọ ga-emekwa okpukpu abụọ nke ha na-achịkọtakwa n'ụbọchị. Moses na Aaron wee sị ụmụ Izrel niile, n'anyasị ka unu ga-amara na Jehova emewo ka unu si n'ala Ijipt pụta. N'ụtụtụ ka unu ga-ahụkwa ebube nke Jehova, ebe ọ na-anụ ntamu niile unu na-atamu megide Jehova. Ma anyị onwe anyị bụ gịnị na unu na-atamu ntamu megide anyị? Moses wee sị, nke a ga-abụ nke Jehova ga-enye unu n'anyasị ka unu rie, mgbe ọ ga-enyekwa unu nri n'ụtụtụ ka unu rijuo afọ. Ebe Jehova na-anụ ntamu unu onwe unu na-atamu megide ya. Ma anyị onwe anyị bụ gịnị? Ha abụghị imegide anyị bụ ntamu unu na-atamu, kama imegide Jehova. Moses wee sị Aaron, si nzukọ niile nke ụmụ Izrel bịaruonụ nso n'iru Jehova, n'ihi na ọ nụwo ntamu niile unu. O rue mgbe Aaron ga-agwa nzukọ niile nke Izrel okwu na ha chere ọzara iru, ma lee, ahụrụ ebube Jehova n'igwe, na ha hụrụ ebube Jehova n'igwe ojii ahụ. Jehova wee gwa Moses okwu sị, anụwo m ntamu niile nke ụmụ Izrel. Gwa ha okwu sị, n'etiti ehihie na anyasị ka unu ga-eri anụ, n'ụtụtụ ka unu ga-erijukwa afọ na nri. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, bụ Chineke unu. O rue n'anyasị na nnụnụ kwel rigotere kpuchie ebe ọmụma ụlọ ikwu ha. N'ụtụtụ igirigi wee dịkwasị n'ala gburugburu ọmụma ụlọ ikwu. Mgbe igirigi nke dịkwasị n'ala rigoro, lee, n'elu ọzara imurimu ihe nke ekpere ekpe, imurimu ihe dịka first nke dị n'elu ala. Ụmụ Izrel wee hụ ya, sịrịta onwe ha, gịnị ka ọ bụ? N'ihi na ha amaghị ihe ọ bụ. Moses sị ha, nke ahụ bụ nri nke Jehova nyeworo unu.
ka unu wee rie. Nke a bụ okwu Jehova. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 105, Psalm 105, ọ na mpempe akwa ebiri ebi.
ọgụgụ nke abụọ ga-esi n'akwụkwọ ozi nke Pọl onye ozi degara ndị Philippians isi nke mbụ malite n'amaokwu nke 21. Our second reading is taken from Philippians chapter 1, beginning to read at verse 21. N'ihi na ebe m nọ, ịdị ndụ bụ Kraịst, ịnwụ anwụ bụkwa uru. Ma ọ bụrụ na ịdị ndụ na-anụ arụ bụ oke m, ka nke a bụ mkpụrụ oke ọlụ m, ihe m ga-arọpụtakwa amaghị m. Ma anọ m n'ebe dị mkpa n'etiti ihe abụọ ndị a, ebe agụụ ịla na ịnọ n'ebe Kraịst nọ na-agụ m, n'ihi na ọ kachasị mma nke ukwuu. Ma ịnọgide n'anụ arụ dịkarịrị mkpa n'ihi unu, ebe m tụkwasịkwara obi m n'ihe a, amatara m na m ga-anọgidekwa n'etiti unu niile, ime ka unu gaa n'iru nwekwa ọṅụ nke okwukwe, ka ịnya isi unu wee gbabiga oke n'ime Kraịst Jizọs na-arụ m site n'ọbịbịa m ga-abịakwute unu ọzọ, naanị na-ebi n'obi dịka ndị alaeze eluigwe n'ụzọ kwesịrị ozi ọma nke Kraịst, ka ọ ga-abụ ma m bịa hụ unu ma ọ bụ na anọghị m, ka m wee nụ ihe banyere ọnọdụ unu, na unu na-eguzosi ike n'otu mmụọ nsọ, na-ewerekwa otu mkpụrụ obi, lụkọrọkwa okwukwe nke ozi ọma ahụ ọgụ si ike, gharakwa ịdị ka ndị na-emegide unu, mee ka unu tụọ ụjọ n'ihe ọbụla, ebe nke ahụ bụ ihe na-eme ka ịla n'iyi pụtara ha ihe, ma ọ na-eme ka nzọpụta unu pụta ihe. Nke a siterekwara na Chineke, n'ihi na unu ka e nyeworo ya na amara nke Kraịst, n'ihi Kraịst, ọ bụghị naanị ikwere na ya, kama unu ịhụkwa ahụhụ n'ihi ya, ebe unu were otu mgbe ahụ nke unu hụrụ n'ahụ m. Ugbu a ka unu na-anụkwa na ọ dị m n'arụ. Nke a bụ okwu Onyenwe anyị. Ugbu a anyị ga-akwado onwe anyị ịnụ ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 129, hymn number 129.
edere oziọma n'isi nke ohu oziọma dịka Matiu onye dị nsọ dere ya malite n'amaokwu nke mbụ. The Gospel according to St. Matthew, chapter 20, beginning to read at verse 1. For the kingdom of heaven is like a landlord who went out early in the morning to hire workers for his vineyard. He agreed to pay them a denarius for the day and sent them into his vineyard. About 9 o'clock in the morning, he went out and saw others standing in the marketplace doing nothing. He told them, "You also go and work in my vineyard, and I will pay you whatever is right." And they went. He went out again about noon and about 3 in the afternoon and did the same thing. About 5 o'clock in the evening, or is it in the afternoon, he went out and found still others standing around. He asked them, "Why have you been standing here all day long doing nothing?" "Because no one hired us," they said. He said to them, "You also go and work in my vineyard." Now, when evening came, the owner of the vineyard said to his foreman, "Call the workers and pay them their wages, beginning with the last one hired, going on to the first." The workers who were hired about 5 o'clock in the afternoon came, and each one received a denarius. So when those who were hired first came, they expected to receive more. But each one of them also received a denarius. When they received it, they began to grumble against the landlord. "These who were hired last worked only 1 hour," they said, "and you have made them equal to us, who have borne the brunt of the work and the heat of the day." But he answered one of them, "I am not being unfair to you, my friend. Didn't you agree to work for 1 denarius? Take what belongs to you and go. I want to give the one who was hired last the same as I gave you. Don't I have the right to do what I want with my own money? Or are you envious of my generosity?" So, the last will be first, and the first will be last. Nke a bụ oziọma nke Kraịst.
Chineke, mejue ọnụ m n'okwu gị Chineke anyị, ka m kwuo dịka mmụọ nsọ gị na-enye m ike ikwu. Nye ụmụ gị ntị ghere oghe nke bikwara ugwu ịnụ na ịghọta ihe mmụọ nsọ na-agwa ndị nke ya, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Welcome everyone. God bless you for being here today. As I was preparing for today's sermon, there was one chorus that kept ringing in my mind. I don't know, you may not understand or you may not think it connects with the sermon itself, but be that as it may, I like it. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Naanị Jizọs n'ihu, naanị Jizọs n'azụ, naanị ya ga-emere mkpa m niile, ọ dịghị onye ọzọ. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Naanị Jizọs n'ihu, naanị Jizọs n'azụ, naanị ya ga-emere mkpa m niile, ọ dịghị onye ọzọ. Keep that chorus at the back of your mind as you listen. Jesus Christ, the Son of God, the Son of Man, the Good Shepherd, once said that the thief, meaning Satan with his cohorts, Satan the enemy of our souls, does not come except to kill, to steal, and to destroy. He said, I have come that they, my disciples, and the people of the world, may have life, and may have it more abundantly. John chapter 10 and verse 10. The thief, Satan, the devil, who has come to kill and steal and destroy, has developed and continues to develop every day. On a regular basis, he continues to develop strategies that will help him fulfill his purpose of destroying and killing and stealing from the children of God. His strategies are many. But I have discovered lately, as if I didn't know, I have rediscovered that one of those strategies that the devil uses to steal and kill and destroy the children of God, to steal from, kill and destroy the children of God, is this strategy of distraction. The strategy of distraction. He distracts the children of God from what should be the purpose of their lives. He makes them forget. He makes them not to discover what their purpose of living really is. And he uses this strategy and applies it so regularly with devastating effect on the children of God and the Church of Jesus Christ. Why is this thing echoing?
He makes Christians forget who they are. He makes Christians think that we are ordinary like everybody else. Satan will come to say to you, well, you are only a human being. And somebody have said it to me when I felt so weak and I expressed, oh, I'm sorry I did this thing. Well, you are a human being like everybody else. That's what they tell me. And the devil makes me accept that as what should be. Emeka, you are the ordinary. You are like everybody else. So you should be able, sometimes you will do what everybody else does. You will live like everybody else. Ihe na-atọ ndị ọzọ ga-atọkwa gị na ịrụ mmadụ ibe anyị. Mmadụ efu. Foul. Ụgha gị. On the contrary, hear this, people of God. You are a chosen generation. You are a royal priesthood. You are a holy nation. A peculiar people, chosen and set apart. And the reason this is done is that you may proclaim the praises of him who has called you out of the darkness of this world into his marvelous light. 1 Peter chapter 2 and verse 9. Please mark these words. You are a chosen generation, a royal priesthood, a holy nation, a peculiar people. I love that girl whose name is Peculiar. And I pray that God keeps her peculiar. Set apart, different. Don't accept the cheap words that the devil whispers into your ears to make you feel comfortable where you are. Aspire to where God has placed you. Baby can say Ugo. Ugo. The king of birds doesn't fly low, doesn't perch on shrubs. Because you go there, they will worship at the top where nobody can get him. Hallelujah. You are the elect of God, chosen and set apart for good works, saved to serve, purchased with the precious blood of Jesus Christ, to be heralds, witnesses to Christ. Acts chapter 1 verse 8. You shall be my witnesses in Jerusalem, in Judea, in Samaria, and to the uttermost parts of the earth. That's what Jesus said. I have set you apart for a special task. Do not accept anything less that the world is offering you. Beloved ones, I am not preaching at you, I'm preaching to myself. Because I've been there many times when the devil says to me, don't worry. Oh, it's not anyanya. I feel like that one. The echo is too much. It's irritating me. Somebody should go and reduce the volume. And Paul captured this line of thought. Wherever you read in Paul's writings, he recognizes that he was saved for a purpose. He recognizes that I am not ordinary. I'm like everybody else. I'm not supposed to be like you or like anyone else. I am created and set apart for a purpose. Look at Paul talking. In recognition of the purpose of his life, Paul
saying to himself and to Christians, he says, I am ready to preach the gospel. Remembering Acts chapter 1 verse 8. You are my witnesses. He says, I am ready to preach the gospel. Romans chapter 1 verse 15. And he says, I am not ashamed of the gospel of Christ. For it is the power of God unto salvation to everyone that believes. For the Jews first, and for the Gentiles as well. Verse 16. In fact, Paul declares, he says, woe to me if I preach not the gospel. That's a man who understands the purpose of his life. Christ. 1 Corinthians chapter 9 verse 16. He says, necessity is laid upon me. Necessity is laid upon me to preach this gospel. Woe is me if I preach not the gospel. Paul knew this to be the purpose of his life and apostleship. He also knew that if he carried out this purpose willingly and dutifully, there will be a reward at the end. And he confesses that in verse 17 of that 1 Corinthians chapter 9. Now, the second area of this purpose of the Christian's life, as Paul sees it, is the area of living and walking worthy of your calling. Remember, God has called you and said, you are a special people, a holy nation, a peculiar people, set apart for the glory of God. The reason you are set apart is the glory for you to manifest and exude the glory of God. Paul says, live a life that is worthy of this calling. And repeats it in Ephesians chapter 4 and verse 1. This is what Paul says in Ephesians chapter 4 and verse 1. I, therefore, the prisoner of our Lord Jesus Christ, beseech you to walk worthy of the calling with which you have been called, with all lowliness, gentleness, love, endeavoring to keep the unity of the Spirit in the bond of peace. Endeavoring to keep the unity of the Spirit in the bond of peace. So, Mr. Christian, Madam Christian, what is the purpose of your life? What is the purpose of your life? That's the question that confronts all of us today. If we know the purpose of our life, then Paul says, pursue that purpose with vigor. Pursue it with determination. Pursue that purpose with all you've got. And that is where we all fall short. Because the devil uses his master strategy of distraction. No, you don't need to dedicate your time to the Word of God. You don't need to dedicate your time to prayer. You don't need to dedicate your time to a life worthy of your calling. No, you need money. Go to work. Sign up for extra hours. No, even when you are not working, you don't need to pray. After you've been working all week, Zuni Kenna. Next week. Doesn't it make sense? It makes sense. But that's the strategy of the devil, to distract you from the thing that matters. God help us in Jesus' name. The people who are the light of the world
have become darkness because we have allowed ourselves to be distracted by the strategy of the enemy. I ask again, Mr. Christian, Madam Christian, young man Christian, young woman Christian, what is the purpose of your life? Have you discovered it? Or are you allowing yourself to be distracted even from finding out why God put me here? Why I didn't die in that, what would have been a fatal accident? Why is it that God saved me from that place where my life would have ended when I was sick? When I had a glass of wine in my hand and then collapsed. And everybody was thinking, Daddy, Daddy, what is going on? And God said, no, Orube, come back to life. Talking about personal experience, Joe, William, Joe, anybody. Family gathered. Everybody rejoicing. You know, because one of my children or one of the members of the extended family was having a birthday. And we were there. All of us gathered. Very happy. Daddy, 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 Daddy. Ooh, nobody knew. I knew what was happening only when the paramedics came around and everywhere was hustling and bustling. What is going on? Get him here. And everybody was like, you don't know what is happening? Why are you frightening us? I said, what are you talking about? Who are these people all over this place? So, Emeka, why did God not allow you to slip away like that? So then, Madam Christian, Mr. Christian, what is the purpose of your current existence? Why are you still here? Why didn't you die like others? Let me begin to try to think like Paul and see if I can find out what the purpose of my life really is. For you to know the purpose of your life, if you're a Christian, you have been born again, you are filled with the Holy Spirit, you have given your life to Jesus, there is one thing that starts at the core of your ability to realize that there's a purpose for your life. Number one, you have been bought with a price. You are not your own to do whatever you like with. That's number one realization that must come all over you. If you're a child of God, know from today, if you didn't know before, that you are not your own. Ima, iwe $10 na bag. You think this money is my own. I can spend it the way I like. Also, me when has wrote to bottle otu be maingo. Yes, so yes, so me when you that granite. You know what I say, it's your own. That is not the case when it comes to your life. Paul says you were bought with a price. 1 Corinthians chapter 6 verses 19 and 20. Which if you can find it before I go and read it. You are not 1 Corinthians 6, 19, 20. This is very important so you realize that if you are still alive here, there is a purpose why God left you here, and you are no longer your own to do with whatever you like. Go ahead, read. What? Know ye not that your body is the temple of the Holy Ghost which is in you, which ye have of God,
and ye are not your own. Ye are not your own. That's the core of the matter. Go ahead. For ye are bought with a price. You have been bought with a price. Therefore glorify. Therefore, the reason is that you glorify God with your body, which is Christ's, Spirit, which are God. which belong to God. Thank you, my dear. You are not your own. I am not my own to do whatever I like. Ishingabu for say, achara mega, achara mega. Chineke is one obelata. Achara mega, how do obela? No. Paul say, Gigi Kuta or James rather. If you say, if the Lord wills, all no mercy Chineke, I get mocha, I got gabedota, gazwaya, with uruloho. Don't behave as if the life in you is your own. I can do whatever. I'm a grown woman now. I can do what I like. Then to papa la mama. But you're a grown woman. Don't grow up too quickly. That's what is destroying so many young people these days. I am my own person. Who told you you're own? People make so many mistakes in life because they think they have grown up. And then when push comes to shove, they cannot stand. You think you have grown up. When things come that you should discuss with your parents, you don't. Because I'm a grown woman now, I'm a grown man now. But to make sure you don't die. I had a relation. I hadn't been in contact with her for a very long time. She's one of my nieces. All of a sudden, I got a phone call from home, not from her, but from home in Nigeria, in my family. They called me and said, this so-and-so is in trouble. I said, what's going on? She is in hospital, an appendix, there's need for money, quick. Okay, we're enough there from there. Say, well, I haven't spoken with this person for so long. I don't even have her phone number. Oh, no, I give you a phone number. Before I said Jack Robinson, the phone number was in my hand. Listen to this story, it's very important. I called the number. The so-called niece answered and was speaking like somebody who is going to die the next minute. And therefore, the doctor said, 125,000 naira. Nino change Meheka. Well, I seem to go now. Olo change said, oh, look. Enyem number doctor. One doctor, mommy, oh, Doctor Abirube, oh, nurse, I will number, or nurse, Tamina nurse. According here, nyem a phone number, or imabua and a zeal zeg, mapawa, because when a man prayed that line, we have Basarak in there. Mapawa, maka, because send the 125,000 to so and so place. Listen to this. My own blood may hear. So instead of 125, massive, well, hospital Nigeria, I say I made it 135,000. So that our child operation, I can never forget only later my other niece would go and get something to eat herself. On the money, Dr. Biala, so Dr. Biala came here. So fast forward, the other niece, I didn't have been at Lagos, my nieces and nephews. The other niece, I said, what? That's so and so not too long ago. No, here one in Lagos.
Umuneji abakwute mgbe ọbụla ihe dị siri ike. N'ụwa gwa ya sị enwere such a problem, ọmakpọ amụwa nọ abroad. N'echeghị si ihe ka m kwuo eziokwu. Say, well, ya wụrụ eziokwu ọ wụrụ ha, ya wụrụ ha ọ wụrụ ha. But I have done what I should do as a concerned relation. This had happened about 2-3 years ago now. But it's fresh in my mind as if it happened yesterday. So 2-3 days, 4 days ago, I was speaking with that other niece who actually received the money and paid, so-called paid, for my other niece to be operated upon. Marcia, Susan Yazam, tell me the truth. Adhanegi, I got operation. Daddy, tell me the truth. Adhanegi, I got operation Nezioku. Daddy, it's just that one of her sons was in trouble and they were looking for money to take care of him. That's why they lied to you. Because I'm a I'm trying to say the extent a mother can go to protect her child who is in trouble, who will not tell him, her mother, I'm grown up, I can take care of myself. Now you are in trouble. Then you call your name again. Ah, God. Why do you take you to hell? You are not your own. You have been bought with a price. Please mark that. Because when you know that you're not your own, you will not live as if you are your own. You will know that whoever purchased you needs your service. You must know that you have been purchased with a price. And that price is so priceless. The blood of the everlasting covenant. The blood that speaks better things of the children of God than the blood of Abel. The blood of Abel cries out for vengeance. The blood of Jesus says, have mercy. You are not your own. If you understand that you're not your own, then you will make yourself available to the one who has given his life for your own. And Paul, again, realized that. That is why in our second lesson today, Paul declares these words. He says, for me, to live is Christ, but to die is gain. For me, to live is Christ, and to die is gain. That's what we read in Philippians chapter 1, verse 21. And John, the beloved of Christ, had his own way of putting it. Knowing that he had been bought with a price, he said to the one who bought him, I said, you must increase, but I must decrease. John chapter 3, verse 30. Have you realized now that you're not your own? And that somebody purchased you for a purpose? Are you living that purpose today? If you're not living that purpose, then pray that God will grant you grace to realize what you should be doing. But I have made up my mind that for me, to live is Christ. I don't care how many times Satan pushes me down. I will get up and I will continue to serve the one who has given his life for me. He became sin for us so that we ourselves might become the righteousness of God in Christ. And the purpose of our lives is to now please him who has purchased us. Live your life to the glory of the one
who gave his life for you. You don't just preach him, but you live him. You preach him with your lips. You expose who he is with your life. Loving, caring for one another, speaking the truth in love, sharing what you have with those who don't have, beginning from the house of God and out to the world. Let's bow our heads. What is the purpose of your life? Christian man, Christian woman, have you found out? Has it occurred to you that even if you cannot preach like Paul, you can support those who preach and not feel that in your one penny, you know, there are so many people who feel that way. You're not going to be generous to a man of God because when you are generous to him, God will calculate and say, $10 or $10. Therefore, I keep back my money. Or a church where you will live out the life and the glory of the one who purchased you. You say, no, I have better things to do. Then if you're back when go back to the church. There are so many people in these last days who are getting into trouble. I imagine at Washington, the church came, church Igbo. Church Igbo, but here, church Igbo.